Nemo, Maggi. Even the make you what up on Boniboaz or Moaz. It brought you what I click and a chala. Maka Jesus say bunisi ne bueka isonandi probably no be abrokesi ebia. Obrokesi ebia cha. Maka ni fina morobo na no mu ifedi n'ime ikpelu Chineke akale Bible anyị na-ebu ali. Otu anyị si bu Bible. Ni ifedi ni ya kalele otu a. Ini bu enisi kokokwa so mpu aka oka mkpa. Wolo kana ya na ale n'obodo anya. Ki balu mmadụ na-ekpe nya bụ ife anyị na-ekpe na-ebu otu anyị si ebu buru microphone niile na-ekpe ndị niile nwetara ihe na ya. Onye ọbụla nwere onye ọbụla ọbala ulu. Onwere onye ọbụla dị successful n'obodo anyị a na-ekpe otu anyị si ekpe. Check ya nụnụ, wala ya na alịa n'kefu. Ife niile nobody nwere onye ọbala ulu kai. Ị na-akpọkwa the same Jesus na-akpọkwa ya onye nke ya lepụrụ mụ na anyị na-abụ oge ife kasị anyị na mkpa. Mma biko. Eji m obi n'igwe na-ayọ gị. Si gị biko, ewebatakwala ihe gbasatara ọnwụ nna m n'okwu a. Biko, ama m na-ebe na-aga. Nna m na-ekwu okwu ya agharịpụrụ anyị mgbe ọ nwụrụ. Ọ na-ekpe ekpere. Nna m ọ na-aga chọọchị. Nna m ọ na-agụ akwụkwọ nsọ. Ọ mgbe ka ọ na-eme nne m onye amaala. Gịnị mere amaala enyeghịrị ya aka? Mana ị na-ekpe nụ. Adọkọkwara m na Chukwu. Mana ị na-ekpe, mụnwa na-ekpe. Anyị na-apụ na-ekpe na-agwụli elu na-ekpesi ike kwere na ya. Ọ gịnị ma na o kpụrụzi anyị ụgwọ site na ekpere nke anyị na-abụ na-ekpe. Kama ọgbakọdo anyị azụ. Ọ rapụ anyị. Ofu nwoke nwafọ n'anya njima nrapụrụ ife niile na-eme wee nụba ogbonya ọrapị ọnwa. Nrapụkwa ahụ ndienya. Na-ekpekwa nwa mmalitekwa. Gidi na-ekpe wụlụ obi tụkwasị na ya nwa nwoke nwụrụ. Ọzọ pụtara nwa m. Ọ bụ na di m dị ndụ na bife eme. Maka na ọ bụ na di m dị ndụ mmadụ je mee ihe mme tụkwasị obi ebe ọ nọ di maka ama ife ọ ga-eme zọpụta nwa ya mana atụkwasị m obi nwa nwoke nwa. Ma oge na-adịghị anya m ga-awụ gịnị selebuzu n'ime Jizọs. Isise gịnị? Asị m selebuzu n'ime Jizọs. Ụwa niile na-anụ olu m. Oge na-adịghị anya ụwa niile ga-anụ olu m. Otu m si na-agbasa ozi ọma Chineke. Chineke a na-enwe aṅụrị n'ebe m nọ. Ndị mmụọ ozi a na-efere m aka. A ga-emecha nweta uru n'ihe a m na-eme. Maybe nọ n'eluigwe ka ọ ga-abụ na mabụ n'ụwa. Ọ ga-abụ n'eluigwe na ọ bụrụ n'ụwa. N'ụwa nke asagola anya onye ọbụla na-eme ife n'otu o si adaba ka ngwa na-akpọ serebuzu n'ime Jizọs n'eluigwe. Ụwa nke mepegola anya otu a. Cheka ngwa gị. Ọ bụ na ịnụtara di nwere ego maọbụ kpata ego n'aka gị ka nye otu anyị nọbụrụ nwata nwaanyị kpata ego nke gị ife bụ big failure. Ịgba aka wụsa na anya nwere ihe iji eme. Ichere ọ bụrụ ụdị anya nwa na awa m oge m nụrụ di na nganụ nna gị mmanụ nna gị chaa maka na nwere ego nwe ihe ọchịta aka m anụ nwoke na ọfụma dege ọfụma ụnụli odozielu m ọnọdụ na-ebu na-apa mana ụkwado kpatara ego nke anụrụ otu a ọ bụrụzi na anụrụ nwoke nwere ego nke ị na-akọ agmamụma abụzụ na-ere ọkụ ya si agbaga mmanụ gbọm mara ife Maggi ịmara ife na-emepe m ọnụ na-agwa maka ihe ga-enyere ya aka na ndụ ihe nọ ịchagharị anya ihe na-agbasara gị ị na-akpụ nwatakịrị ịfụkpụ elekere isi a ga-eji wee zụọ afọ ọfụma ngwa bụgoro na nụrụ ka ọwọm na-alacha mkpofu ka ị ghara ịwọnarị m ị na-enye ndụmọdụ ma edobe enwegodo nwa izizi mmadụ ọmalịcha nwa m guzo wee mụ izizi iwere aka ibu onwe ya ibu alọ si na Chukwu nna bụ gị nwa akwa gị na-egbu nwa ahụ gwasa m ihe akwa gị na-egbu nwa ahụ aka ije ya ozi kanaliti bugodu ụzọ chọwa alaeze nna n'ezi omume ya ihe ndị ọzọ na-akpụnụ Chukwu ga-ahụ maka ha. Brother Charles, m na-agwa gị ekwutebedi m iwe oyi gị nwoke ị na-akọ maka ịlụmalụ bụ ebe ọ ka njọ
ka dị obere ilu dị erube m ilu dị biko. Hai Uju, elekwa nke ị na-ekwuzi ka anyị na-ahụ ụzọ. Lee n'onwe gị anyị ga-ahụ na ị toruola ihe eji nwaanyị eme. Ị toruola. Lekwa ya ka m gwa gị, mama m lụrụ di at the age of 15. And ọkwa mgbe ahụ ka mma gị jiri lụọ nke ya iruo ka ị jụọ ya. Ọ ga-aka mma ka anyị lụọ di na nwunye ugbu a ka dị young so that anyị na-eto ụmụ anyị na-eto. Brother Charles, mụ na mma gị abụghị otu. Mụ na mma gị anyị abụghị otu. Ihe nọgodi m n'isi ugbu a bụ otu m si amụta lọrị nọ m. Ogodi ihe nọ m n'obi ugbu a ọ bụ dị ihe ọbụla gbasara di. Ihe ọbụla gbasara di ka nọ far away from ebe m nọ. Biko. Ọ ya na-esogbu gị? Ọ ya nsogbu m otu m si eme my tailoring. Ka ha bụ okwu na ka ha bụ okwu. Lee, m ga-akpọ gị gaa Lagos. Ebe ị ga-aga mụọ ya ọfụma, enye gị asambodo. Ị na-akwa akwa ndị mmadụ amara na ị mụtara ya ọfụma. Ka a ga-ese. Ọ ga-ese. Ọ dịkwa mma o. Uju. Brother Charles, ọ dịkwa mma. Mana ọnwụ m ga-ekwu n'ihe ga-eme m. Nkwetagodi tata na iso gị gaa. Mma m okwetekwele ịma ihe ga-eme ị ga-abịa ka ịfụ mama m ya kwete usoro gị na-aga. Achọrọ m ịmụ fashion nọ. Ọ bụ n'uche m achọrọ m ịma ya nkwukwu otu isi kọwa ya ọ bụ otu m chọrọ ịma ya mana ihe ga-eme nwe ka ị bịa fụ mama m ya kwetezie usoro zi ga-anya aga. Ọgwụla ị bịa fụ mama gị ma bịa onye m chọrọ achọ mbịa ekwe ga-ekwe na ị kwetere. Mma agbalị. Ị ga-agbalịkwa. Ị ga-agbalị. Mma agbalị. Nsogbu anọ ele ebe ị na-aga? Nchi gị gote ihe na junction dị ebe m. Ịhụ na anwụ na-etinu ka m kwụpụ. Nsogbu adịghị. Thank you very much. A ma ejikwa ire ba. Uju ka m kwụpụ gị. Nsogbu adịghị gawa. Eru ole mere ọbadu. Uju. Ka ọ dịbazie. Ga na-eche. Mama, ọ pụtara nnọọ na mụ ọbụla m fụrụ gị taa ma na-enwe obi aṅụrị. Eziokwu ma na-akpachaghị na ịmụtala onye dịka broda na mụnwa ị ka makwa mma dị ụta na-acha papapa. Nakwa anyị na-aga n'ụzọ ndị oyi nwaanyị na-asị nwanne gị nwaanyị na-asị biko kwọkwa mma m. Enukwa. Eziokwu. Uju. Chukwu. Mama. Akọlụ Chukwu. Mama, Chukwu ka maka ịnụrụ di n'oge. Anọkwa m di n'oge. Anụ m di mgbe m dị 15 years. Eziokwu. Mụọ Imo na 16 years. Wee nọkwalị another 16 years tupu m mụọ gị. Maka mụ na nna unu nwere nsogbu. Anyị gbalịkwara. Eziokwu. Ka m bịakwa. Uju. Ajụjụ nke ị na-agba m ọ dịzikwa na mma? Mama, ọ dị na mma o. Ama otu m si jụọ gị ịgwa mma mara ewe ihe ọjọọ. Si ka m mara nụ secret ka enwere ọgwụ ị na-aṅụ ma ego iji macha mma dị otu adịcha ka nwa agbọghọbịa. Ọgwụ kwa. Enu iji macha mma otu nka. Adị m akwụkwọ ọgwụ Uju Mama. Ọ bụ eziokwu ndị oyi nwaanyị niile na-aga nwanne gị nwaanyị nwanne ọkwa mma biko. Adashi. Nwatara ime n'ime mmehie were asị otu etojo gị n'ọnụ. Adannela ya. Amụrụ gị masị. Ekwu ihe na-akpasị gị n'ọnụ. Wonderful liar ihe wụ. Ihe na-adị emego. Gị megara ama anya. Gị megara ma anya nonsense Chineke akpọpịa gị anya ndị mmụọ fọrọ ya gị. Egbe eluigwe agbagbuo gị afọ ọgụ ka olugbo ahụ na-akpasị. Ị nụrụ ka anyị?
akwa hụrụ nwa gị nwaanyị kwe hụrụ nwa ekpere na ịkpọrọ sị wada akwa hụrụ ya eriwere ha senkrede aga m n'ahịa bọnkịrị aga m na sensus n'ahụ otu ka ụmụ okorobịa guzowere n'ụzọ na-aga ya tanana mi obi ya nga marị ya nga atọ ofe ya kpakpakpọ bi ya ndị kpash anya nwoke ahụ bụ chesi anya na orenji na-ele na orenji otu aga ya ka sensus ya na-achị akwa hụrụ gị isi gịnị asọmọsọ gịnị eriwere ha bọnkịrị n'ahụ aja ya bụ nwa m Charles anyị bụ ịlụ nwa gị nwaanyị ọ dị egwu nna iji unu bịalụ dị mma ka anyị ghara iwesti bụ oge ka ghara igbugbo oge nwa m nwaanyị akapeka ịnụ dị kịta ndị ọgọ m kedu ka unu na-ekwuzi ka ụjọ nwatakịrị uji dị na 16 years na o torola ihe eji nwaanyị eme na onye nwe ọgọ gị ele ndị your in-laws uju dị 16 years kedu toshi gbasa gị ememere gị meme 16 years onye gwa ọgọ gaga na 16 years isigbo na ebe isi onye na-agụ afọ kanta ihe wụ ịbịa ịgụ afọ ole uju dị 16 years uju dị 17 years ole toshi gbasa gị rọkwa ọgwụgwụ nwa ọwụ ka m bịakwa ime nwa m kedu dị maka nwa Maazị Uchenna nwa ka ego kwa nne ha ịgala akpachi maazị n'ihe chefuru echefu okwu akpụ n'ọnụ gbo ihe mere nwa ka ego ndị nga ha hụrụ ego ọnụ tọrịtọrị nwoke jibe black jeep abịa ha kpụrụ nwa ka ego pịam nwatakịrị dị 15 years ha kpụrụ ya ga marriage ya ga gị mụ nwa isi nwa atọ ya n'ọchị otu eburu ozi ebulata ya otu aka o siri nwa kedu nwa nwanne gị nwaanyị ele ahụ ya Antonia gịnị mere nwa Antonia ị chetara ihe mere nwa Antonia ebe ụlọ unu kọrọ ha ihe mere nwa Antonia nwa Antonia nwanne m abụ na-agba n'ike abụ na-erusisi mmadụ dị ndụ abụ na-akọpụta ya n'ike nwa Antonia bụrụ 14 ka ọ dị ana m eguzi nwa James imo nwa m ọnọdụ anya sakwa nwa James was 16 years the same 16 years nwatakịrị amadụ na ya alụọla dị sef nwoke ọbụla abụrụ ya sham ya yewe ọchị ọrịa otu ka ụmụ nwoke na-eche na-egwu mmiri onye gwuru ya apụta ị ga-ata nwatakịrị ụta because she's just 16 years ọ maghị ihe a na-akpọ marriage ọ mmadụ anything a na-eme nga ahụ every ọkụ na mgbe ka nwoke ga na ekeke gwụrụ ọdụ ka gbuo ya kwa eburu ya na ozugbo latara ihe abomination ọhịa ọbịara nga asị m uju ọ dị only but 16 years ndị arụ na-ekwe eme arụ family ọ dị egwu ndị ọgọ m ọnwụ n'ụdị ahụ ka anyị bere ezigbo ọlụlụ ọ bụ ihe anyị bere nwaanyị m ọwụ afọ 16 ka ọ nọ ma lụọ ya mụ na onwe m chọpụtakwara burukwa n'obi na o nweta ya ka isi elu di gị otu a ka m si wee elu di m gịnị wee mezi ị chọọ ka isi n'ọnụ m wee nụ ya ngwa nekwa imo nwa m ngwa n'ezie n'uju ifuru agbawa gaapụ dị n'etiti ha na-abụ anya ọma ọ dị gị ka Olise well ị na-agwa m 16 years ama m nsogbu n'ebe a ama m na nsogbu n'ebe a o ma aga m elekọtakwa Uju anya ọfụma ekwere m ụnụ nkwa na ama elekọta anya ọfụma maka ahụrụ m Uju n'anya ọfụma ahụrụ m ya n'anya ị ga-ahụpịa anya ịkpọrọ nwa gị ọgọ ka ịkpọrọ nwa gị nwa ọgọ onwe ihe ole kpọrọ nwa gị ị ga-ahụpịa anya ahụrụ m na ihe a na-eme ihe unu bịara nga ugbo ochi na family ọnụ mpagalụrụ 16 years na-eko nwoke ndị arụ na-ekwe eme ịlụrụ nwa 16 years ahụ ekwegoro asị a ga-ahụta mkpa aka gịrị tụọ and you are proud to tell me na ịlụrụ nwa 16 years ị ga-abịa ịgbakwuru ihe na-akabeghị aka gị duru ya bịawa nwa ọhụrụ na anya nwa ole ala ị ga-elekọta Uju lekwa Imo steeti ga-elekọtawa Imo steeti gasara agasa go and look after Imo steeti ma ọ na-echọ ndị ga-elekọta anya dem you nna ozugbo butuo egbe ha gwule m nna m ka ọzọ ibupụ ha nga ka ọ fọrọ ka chelu ka abịa ka obie nkenke nna nsogbu adịrọ ike m ji ege ihe unu na-akọ isi na-awazi m ngwa Uju ngwa bịa
ngwa talụ m onye anya ime onye ọ bụ ọ dị mma gịnị jikọ gị na ya enwekwaghị ejikọ mụ na ya ọkwa onye na-enyarị m nsogbu ọ chọrọ ịlụ m ngwa zazia m ị chọrọ ịlụ ya lụọ gịnị lụgburu m onwe m chọbekwe m ịlụ dị biko ọ dị mma rizọt akpọ mkpọrọkpọta agbaala n'ihu ya mama biko enweghị m nne m gaa look into what you do sikwere mmiri ọkụ m ji asa ahụ o na-akọgasị nsị akọ ahụ ahụ Charles nwa m ịgwa m na m nwekwa ego gị lekwa ihe a na-eme ugbu a embarrassment totally lekwa ihe a na-eme mmadụ na-akpọ mmadụ iyi bịa ja ụdị ihe a ụbọchị ọzọ akpọrọkwa m abịa emere m okiri eme agabara m ụkpọrị a alala m n'ụdị ebe bịa nọrọ papa Uju kperekwara na ọ ga-alụ mụnwa nghọtazi ihe mere ihe niile a ji chenjie onye ayịyọ nwoke dara elekshọn lekọta ọ gaje ka onye dara elekshọn ndị mmụọ fọrọ mpụ ya na-agbọ ya na-agbọ bingo and ele ahịa bingo and bully Oscar ọ nọbịara alụ nwaanyị ama ọnụ chukwe nkịtara na-abụ mpụ ya onye arụ ewo kedu made in China bịakwa na asị mmanya unu ji bịa nga ahụhụ original unu bịakwa bịa were ya ndị mmụọ fọrọ ya ọnụ asị mmanya agaghị ụzọ aṅụ ya ya gatakwa n'ụzọ nke gaghịrị ụzọ anyị ga-aṅụ ya dem ọ ga-asọ iri nne itinyeze nke a n'ike mama nke m pụọ ntị akwa pụọ ga-ebeja blessing anya na-ele m akpagbuola m ifukwa papa ndo disi ya na-eshake ọkwa ị na-aga na-emebe ihe mama biko iwe wele gị ka nwatakịrị na-abịara anyị holiday ka nke na-azị bịa holidays ụmụ bebi si ezochiri ọhịa m akwa ada n'oge na zobi nke mbe n'ukwu ka ife oge na-eyi n'ukwu sketi ma biko ọgba ndụ o peghe mpe o pere nụ mpe kedu ụdị ntụziaka ị na-enye nwa gị nwaanyị awa obi a na-akụkwara anụ gị a na-akụrụ gị na-agba otu a ka ị ga-agbagide gbakpuo n'ime ala ọkụ mmụọ ya gbahụ obi na kpuchi ọnụ sọs ọ gị ka ime na-akọ ime ekwe ife ma ọkwa ala mole gbuli sista akwa ndị emin na amam chukwu ọ pụtara m na-efe chukwu ọ pụtara amam chukwu ọ pụtara na amam iwu chukwu ka ikwe n'ihe onwe mụ mama nyere m akwa gị na mama bụ ya nkịtị ka ọ na-akụ eli ọ chọrọ na ịma chukwu bụ ike ka Maria Amaka n'elu n'ụwali n'ime akwa amama ebe ị nọ emema ebe akwa nọ na-eke ede nwa izizi mmadụ mkpọrọ ada m n'ihi na-eme m na-ebe onwe gị chọrọ ọchukwu ka ị na-eme agụdị m emechi ọnụ agụdị m emechi ọnụ maka na ọkụ ọrịa wee tie n'ime eluigwe si na gbaghara ha maka na ha amaghị ihe ha na-eme na amadị ihe m na-eme kwụsị ilo gawa ka nne anya gabara na akpa nkịta dị mkpa wee pụta onye ndị mozi na mmadụ na-enye akala a sị gị si ilo onye ndị mozi na mmadụ sorry afọ anyị bụ sorry onye ndị mozi na mmadụ na-egosi m ihe na-egosi m. mama smile okay. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you. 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 We love you.